Ekene m ụmụ nwanne m ndị Igbo na-ege m ntị ebe ọ bụla ị nọ, biko na nwanne anyị nwoke bụ MC Ezegetive afọ m vidiyo i mere weje regarding ndị bịara gị mmemme ka ha si wee kpasuchaa gị iwe, ka ha si wee mechakwana gị ihe dị anya. But I have to put myself in your position. Eziokwu, yes, I understand you very very well. Onwere ya asị na o mere mmemme for that kind of thing iwe ama nwe. People you call your own, people you well to heart, people you went all out ka ị makwa na everything dịla ha na mma, people you went out make sure na okay na everything you need is provided. Onwe one thing na-eme na mmemme, ọsọkwa gị mee enu mee ana mmemme ọbụla emere ya ayi afọlele ndị kpasị gị wara so eji eme gịnị, eji enwele gịnị planning committee. Those planning committee will make sure na some things abịaro to your hearing. Those planning committee may make sure na some things ana complain eje mmemme okeke complain for ihe mmadụ 5 me abịa na mmemme Okafọ complain ihe mmadụ 3 me. That is to show that na things are gradually getting better. And enwe planning committee na everything a na-eme. So ngo epụtara bịa na aba mba na-ekwu na anọ one side organize a group or another thing and emekwa another thing contrary to what you are doing. Yes, everybody itogo, everybody ma ihe dị ha mma eme, and the man gwa nwoke ihe ọ ya eme. Yes, I understand the fact na that thing bụ ihe nwute, but you shouldn't have come out openly to say it. It's your wedding. Ego na ọbụla spend na that wedding, it's your choice. You gotta go email ihe ka isi eme ihe. Ịgbala mmiri, ịgbala that is onwe bụ na imetele ihe ka mmadụ si eme nwoke, ka nwoke si eme ya, and I really need to commend you for that. Onitsha say whole magodo na ihe mere that very day. Ọ dịrị easy. Mana now put it to your hearing now. Let me put it to your hearing, Ezegetive now. What could have happened na ndị mmadụ bịachara gị mmemme a na-record over 5 people nwụrụ anwụ na ha na-anachi ya azụ? What will you do in that situation? Ya apụta kịta na-ekwu this kind of thing na abịakwa organize a group one side na-eme ha. I understand your feeling. I understand the fact na people nwee ike na-eme ihe ọzọ, despite nwee ike ị na-ege anya afụ ndị na-eme respect ya emenwu that kind of thing, but I na-eme that kind of thing. And let me tell you, in the process of mentioning name na video, you know, to your level, as your level up on here, you know, mention the name na video, mention after mother naba mo to complete the name. Actually made that kind of video when you mention after general list of Ndi Igbo kene. You may not place here some people's priority more than other people. Or the reason onye obuna biala mmemme ahụ, onye obuna biala mmemme ahụ leave one or two things ha na-eme wee bịa that mmemme ahụ. Onye obuna efo that sacrifice his time for a biala mmemme didn't mean any harm except kwa no ndu ajọ ubi, which na ịmakwa na Chukwu nna kalele ha. Yotago onwe ihe ikwu patana Igbo ego na ịbọrọ ego na-eme nke a. That shouldn't be your number one priority first. Number one priority is your success of your wedding. Ikwesị ịpụtagoro mee video si ha na ekenekwa m ihe ahụ ikwu na video, ikwesị ikwu na your inner house. Ịba na be gị just ịmago nwoke na nwunye ya una ewele akpa nkata, ịmago wele crack et joke nke ahụ aga. You shouldn't have, because that video now, to tell you the truth, that video will major a lot of people. Ezuku na niile bụ nwoke, nwere onye ya agụ ihe ọ ya eme. Onwe ndị ya apụta na onwe ike ndị ya apụta na onwe ndị bụ they will not talk. Ọ bụrụ maka na mention afa nda, mention afa nda nyanwa ko ye pick off. Nweta ndị ya bụ na this guy shouldn't have done this thing. Man, I will tell you for free, this is my own opinion. No, this is my own opinion. Ikwesigodo ipiti kene ha kene nu ọbụna bịalụ gị mmemme a. So onwe ha bụ na togodo ndị aha kwesịrị too dike ahụ keneche onye ọbụla. Don't over prioritize somebody in place of another person. Ikenecha ha ikenekwa Chukwu na ha nche ine bịa na n'udo. Na ha bịa na n'udo. What if na record na the day of your wedding nwe ike best man ga-akpọ gị n'akụkụ na enukwala ihe mere asị na onye dị otu a na-abịa moto ha nwa accident, ọ bụ ndị enyi ya nwoke abịa, ndị enyi ya nwoke mmadụ na-abụ ma ofu bịa nwụọ. How will you feel in that situation? Or na-emecha wedding si hapụgodo na no matter eme wedding efele ya efu ngazi ya efu bottle ya akụwa. So na imechara those things ị na-anụkwa na ebe ji ije kwa ụgwọ bọtụlụ mmanya ọ na record losses bọtụlụ aya akwụ ụgwọ ma efele kụwasị ma ngazi furu efu ma ite mmago ndị na-akpụchasị ihe wee kụwa ite, that kind of thing. Abịa na-asị gị na ndị anụnwa na-anachi ya be dudu otu a nwụkwala na ndị anụnwa mekwala nke a accident wee mee. How will you feel?
How will you now feel? Maybe I meet you in that kind of situation. My brother, let me tell you, even in the Bible, nobody came for the wedding. Nobody came for that occasion. The person have to go to the street. You're send them mother bialia meme. Or the reason mother people turned up. Or the reason mother meme people turned up. People have walk one day on that bridge. People bukwando ya agoba 1, 2, 3 na ni ba ya agwelele. Mande na biara ba send the envelope. Mande na biara ba send the shoe suit ụmụ ihe anụnwa. My other transport companies that transported people from their location to your location. That's my opinion. You shouldn't have. If I were you, I will make another video. Apologize for that because your emotions get over you. You allowed your emotion to get over you. You go. And what the henny and I chief. In Nigerians so 1 week now, he will catch how you chief those things because another trend they happen online. But you must have to admit to the fact that need the wrong. That is when you have to tender your own humility. Go squander you appreciate it. Yeah. At least that video should have been a total appreciation. Rather than that organizing during your own time. You shouldn't have said you shouldn't have even said it. Music only question make invite music or my message invite. Only question show music say nah, this guy will cause him. I don't like the words you have. Something so about model you should not even engage yourself in it. What I go just reason this thing uncle. What if na record London wala mgbe ha na-abịa record and wala mgbe ha na-ana iya pụta na akọ maka ihe anụnwa. It's never easy. Ihe ọbụla mmadụ megide ndị mmadụ bịa n'udo na n'udo. You should first of all kneel down and thank God for it. Ekwuchakwa m nwanne m nwoke biko make sure na video anụnwa lụrụ onye bụ na ntị ka ọ dị na mgbe ọzọ.